ọ bụ nnọọ nnukwu mmemme magburu onwe ya bụ inye Chineke nna ekele iji wee cheta Lady Ngozi Umeoji bụ dịka ya bụ mmemme dọtara ndị mmadụ si ebe dị iche iche wee bịa wee na-ekele Chineke nna maka afọ ọma nwaanyị oge ọ dị ndụ. Bishọp ụka Katọlik n'Ekwulọbịa Diocese Peter Cardinal Okpaleke du ndị bishọp ndị ọzọ na ndị ụkọchukwu na ịchụ àjà ọnwa 6 eji echeta Lady Umeoji, ma ndị bịagara ya bụ ebe a na wee mee ya bụ na Ngurube Andy Umeoji na Akụ Village Ezinifite. Ọkọchukwu Ọranụ wetara anyị akụkọ a. N'okwuchukwu ya, Catholic Bishop nke Nsukka Diocese bụ Most Reverend Godfrey Ona kọwara na ya bụ emume bụ nke dabara na Solemnity of Mother of God nke gbakwasara ụkwụ na ezinụlọ dị asọ nke Joseph, Mary na Jizọs. Ọ kọwara ihe nghọtahie dị na ya bụ ezinụlọ dị asọ nke gosiri na o nweghị ezinụlọ ọbụla nọ na-adịghị enwe ihe na-echere ha aka mgba. Most Reverend Ona kọwara na agbanyere ihe na-echere ezinụlọ ọbụla aka mgba na ezinụlọ dịkachasịrị mkpa bụrụ ebe a na-akụziri nwatakịrị ezi agwa, nke ọ kọwara na ya bụ nwaanyị nwụrụ anwụ bụ Lady Ngozi Umeoji bụ nke ji nwayọọ wee kụziere ụmụ ya etu esi enyere ndị mmadụ aka, o wee kpee ekpere ka ezi omume nke ndị bụ Umeoji bụrụ nke ga-akpanite mmụọ ndị mmadụ ka ha wee na-eme ihe dị mma iji wee kwalite obodo. Onye Catholic Bishop nke Awka Diocese bụ Reverend Paulinus Ezokafọ kọwara nnọọ na Lady Ngozi Umeoji nagoro mmụọ bụ nnọọ onye nwere oko ya ịhụ na ụka bụ nke na-aga n'iru ma lụkwa ọtụtụ ọlụ. O wee yọọ ezinụlọ ya ka ha bụrụ ndị ga-agbakwasa ụkwụ na ezi ntọna na nne na nna ha. O wee kenekwazie ụmụ ya otu ha si wee guzobe nnọọ NGO na ncheta nke nne na nna ha iji wee na-enyere ndị mmadụ aka. Onye nnọchite anya Agụata Federal Constituency n'ụlọ omegbu iwu nke etiti bụ Honorable Chukwuma Umeoji bụkwazi diọkpala ya bụ Lady Ngozi Umeoji nwụrụ anwụ kọwara na nne na nna ha bụ nnọọ nke kụziri ha ịdị na-aghọta na ndị mmadụ na-ata afụfụ ma nyekwanụrụ ha aka na-adịghị n'anya ihe ha ga-emechighara ha, nke ọ kọwara na ọnyanwa bụ ezi enyemaka. O wee kọwaa na ha ga na-enyewagara ndị mmadụ aka n'ụzọ pụrụ iche maka na onweghị ihe ọbụla enyere ndị mmadụ ya na ihe eji kwalite ndụ a ga-asị na ohi nne ma enekwasị anya na ọnọdụ Naijiria n'oge ugbu a. Honorable Umeoji kọwara na onye ọbụla kwesịrị ịta onwe ya afụfụ iji wee nyere ndị mmadụ aka. O wee kwuo na nne ya bụ nnọọ onye nyere nnọọ ndị mmadụ aka n'ụzọ pụrụ iche nke mere na ya nwa aga ele anya n'azụ inyekwuru ndị mmadụ aka. O wee kene ndị niile bịa nọnyere ha na ya bụ ụka Iyipu efe ụjụ n'oge anwa. Aka na-achị Ezinifite bụ Igwe Chukwuma Bob Umeoji na nke Enugu Umuonya bụ Igwe Peter Eze ama ama na nwunye nwa anya bụ Lady Ngozi Umeoji bụkwazi Lady Ijeọma Umeoji kọwapụtara nnọọ ezi agwa na ezi ihe ya bụ nwaanyị megara tupu ọ laa mmụọ n'oge anwa. Otu ụmụ nwaanyị ndị di ha nwụrụ anwụ na otu ndị ọzọ ya bụ nwaanyị guzobere tupu ọ nwụọ bụ nnọọ ndị bịara wee nye ezinụlọ Lady Ngozi Umeoji onyinye n'ụzọ pụrụ iche. N'oge anwa ekpere ekpere ma gọzikwa ini ya bụ nwaanyị nwụrụ anwụ nyekwazie onyinye n'oge anwa. Ọgọchukwu Ọranụ n'akụkọ ụwa ABS.